onye chili nyazelu dododo migbo iwe wenuno ubiano nazado mokachie gangulo nazada kwakwuru omelora nweli foneme anesidonye nweli bobongo nemu kanebo jeno nemu kanabo enemu lo mumudalu nala nazumwa Queen of 7 rivers enemo kongene mongo nemo kengene mongo ibweke nemo konye chili nyazelu dododo mibo iwe wenuno manangane kulonum ebu ngonya guluge kulonu ya uwa muna chimodeba ibo genu munti nonuo kunu muti fe magana atwalo malu o malu atwalo fe kotinyi sinovia asino malu no kono fana be wela kwa kukumenyamu maka na ba magolun ni fe ni nesulo kenimi Emwandi chukwu jabike yabu na chukwu na mili di balibo chukwu wesi kani okolo wedi ani wesi na mili puta ibo nike di na milio ive chukwu debeli ko wenye la nyaka kedizi ive se logo na mbo neno ogini se logo na mbo neno endi kwena ndekwelo abuva karianu onwa karianu kariano ebani na agbalo di bendi oso Ivana kode bona dio Ivana kole bona dio nenu ije mmili konwere onye pụtalụ wa sọba mmili asọ kinunu bụ na tọtọsi mmadụ onye ala na mmili ọ bụrụgodo onye ala nọ n'ala mmili ọla ọnya bụ na mmili enwe ilo
egwuma ịgba meni lọtọ ije nuo ka nluke n'ọkala kwụghanata ịgbarịa m ka nneje ka njezu godogwu ọbara tule na-eme ọbalọra eze dibịa n'ọkwa mụ na-akpọ gị Chief Dr. Chukwuemeka Nwakalọ Nwavieri ọrịa ọnya bụ mmiri enwilo odogwu ọrịa ngị bụ mmiri enwilo nweze nwanyị sọbalị alụsị nwelugo nnọọ ijele dike sọbalị meke na-eyi o alụsị nwere ibobo bịa da ndeti obi n'ọkwa mụ na-akpọ gị o eti obi ndị mmiri o alụsị nwelu ngene bịa alụsị mụrụ ụmụ aghala sọbalị ude gị nọ na-edesi ike o alụsị jele obodo Igbo bute ego omeli nwa ogbenye ọbụla ọgaranya mmọnwụ ene o sọbalị alụsị na-enye nwa o omeli nwanyị aga ọmụla eji ma debe ngekwudo na-ele ala ne o ozikwa ike nga adịghị ilesu onye ọkụ ewo ewo na-emeka Nwakalọ mmiri enwile ọbara tule nwa n'ikaligegwu celebrity native doctor odogwu nwa mam na dibịa na-abụzi na ambassador of Kadia Empire odogwu Emeka Chige gogo ka wele o Emeka Chige megoli ibo yemeli yo nwa ijekwele jeli asini milikiti ka kpọlọkwu ahụ mana one ka lọtaziri site na mkpụrụfa ka a ga-eji malụfanụ enti ọdịzikwa ịgba m ekeli njem ka nsi ọkala kwụ nata ka nlụ obodo Mbaise n'Imo steeti ọ bụ onye ka egwu ncheje Chief Dr. Obinna Nwekwe aka eze dibịa gburugburu isi ga-echi eze ga-echi n'isi ga-etugo ga-etugo n'isi ga-egbu ogidi ga-egbu ogidi ọbai n'ọnwa mama eze dibịa bịa kene na onye ogologo na-ezolezo n'ọbịa ebe n'ọka ndị kwete n'ọlụ ọdịnala abụlọ by choice maka na onye akpọrọ okwu na-akpọsi ihe eze dibịa bịa gbale abọnjọ wita bụ nwa kala eze dibịa odogwu dike chụla lilimo dike n'onu mekene gị ọrụ gị kpalimo si mụ buli gbamo n'ije mụ ya bụ ije mmiri enwa na-emu ka nnebe ijenu odogwu na-emu ka nnebe n'ichi m
emesịa na ị ga-akọlụ ụwa ka isi bido kavamali n'ozi ọdịnala bụ love by choice maka na isi ga-egbu ogidi ga-egbu ogidi eze dibịa bụ nwa kara ọ sị m kene keneli onye amị odogwu onye amị na ọmaba na-ekene mi odogwu eze dibịa sị m kene gị ka m kene Chibuike odogwu ihe mbọsị mmọnwụ Chibuike onume kene gị ụdala nke izizi gade ụdala nke izizi n'ihe mbọs ụdala na-adala ọrụ niile Igbo m ekene gị kedụzi maka udene gbọna udene gbọna nke agụleri n'otu ịmanụ udene gbọna ma ilu ga-atọ ya mụọ odogwu eze dibịa si mụ kene gị ekene kenelu ọra na-ekwu gị bụ alụsị ndọmọ odogwu dumaga na dike odogwu eze dibịa si mụ kenu odogwu eze dibịa si mụ kenu okokokoko gwa m ka m ga-eme na mmanwụ aka gị jelaluo ọzọ nwinya nga na ndụ ajụjụ nsị ka ndụ ajụjụ ndị ụlọ onye ya zamia ibe tụbalụ nwoke ime ka m sị ka ndụ ọfụ nwanyị kedu ibe ọya emihe ọzọ na-ekwu nwa na-echuzikwe m nla ọzọ na-ekwu nwa na-echuzi m nla egwu onye gụrụ nọ na-echuzi m nla ụgbọ Nnewi ka m na-eje ka ndị zutodogwu ya ka m onye ya adịghị mma odogwu Chimadada onumekene ego onye ọma eze adada mmọnwụ South Africa ka ị na-alụbili ebe ị na-achụla ka ị n'olumelugo South maka gị ebe isi nọ ya adịlị m mma ọfọngọlụ gị n'ọganilu nke gị ga-adị ka osimiri odogwu n'ime na osimiri a na-atalata Madam Maria Okafor mama ya bụ ezinne zulodogwu adada nwanyị dalụ Chimadada si mụ kene gị ọ si mụ kene ọya kị onye mbọsị izizi Sọndụ na-ekwu otentiki mmọnwụ otentiki na South Africa odogwu ụgbọ Nnewi bamụlụ dike Chimadada si mụ kene gị ijele dike maka ndị
Nkwachukwu kweli Nwokoli, Nkwachukwu kweli ndị ọgwụ, odogwu gwa m ife mmemeli mmọnwụ, odogwu iso na ndị chi ji lụọla ime ọlụ. Nsị ka nye ego ịkaliga ego m, odogwu nwa na ịkaliga egwu chinwe onye agụlụ nya ya kwụghị ụgwọ. Nkwachukwu kweli Nwokoli, ijele dike egwu m ji gbejolu ka nji wepanye Australia ka na-eje ifugo na ndị oyibo bịali n'egwu m. Special greetings from Chimadada to Lady Monica, all the way from Australia. A woman with the heart of gold, the CEO of NGO Giving Back to the Motherlands Initiatives, the Dollar Doings woman. Eneni Zulu keme eboni bula kino nwanyi ni biara bu n'okwu ọnụ. Ọkwa emebe meba malonye bonye ego dị nwa mami wọta maka na nwata kwu ebe ọ na-eje agwa anyị ivo ya ekwu ma oluwe akọkwa ka na-eje ka njezu todogwu aka ji ọfọ na akọkwa Chief Native Doctor Okechukwu Patrick Okechukwu odogwu gwamu ka mmemeli mmọnwụ aka na-azọra niile ọgaranya nwere obi sale sale onumekene gị osimu kene oya kia kavala bulu dilas in all kinds of spiritual materials n'ime marketing ọgbaru obi vaiji malụ gị mmọnwụ osimu kene High Chief Ndubisi Ọchị Ọgụ ọrọnya bụ President General n'ọgbaru market ọrụkwu n'ọvamụlụ dike ọrụkwu obodo ọrụkwu na amụ oke nwa osimu kene Chief Eze Enyeli nwa nke izizi Norifite na-ekenemi Dr. Kenonya simu kene gị haba nemeze nwanya nemeze nwanyi ga nataba nemeze nwanyi ka anyị na ojijo keleze
na n'ojesije n'oye elulili ụnọ olulie na ndụ n'oye elunye n'ọnwụ ka naba kene ka nwere ọkpa mụ naba ka naba kene na chi mgbede jilu ọzọ anyị ya alalu n'ezi